Biko kwụsịrị ha ọnụ na-eme biko ke nke unu na-etu m aha ka gasị na m agbanwe kazi ọkwa otu obi ọrụ ahụ nwụ ka kara ugbo ahụ mụ agbanwe kpọkịrịkpọ ihe mbụ obi ọrụ o tekwala o dịla onye ahụ afọ ise ka ọ 15 gịnị ma afọ ise ọ lọtara kemgbe ahụ lọtabekwa ka na-asụtụkwa nsọ ga ọlọ enwere onye Hausa na-ere kwulikwuli ebe anyị bi otu isi ekwu ka o si ekwu ọ chọrọ ịkpọ m Obiora ọbịa ya ka ọ nụrụ anyway unu ahụ dị unu mma n'eziokwu unu adọrọ ka ndị nọ n'ime obodo eziokwu hapụgoro ahụ ya ahụ Obiora gị ya kwugharị owe makpa village ere kemgbe echi before gefu obi ọkpa akpọ na loilo ya na ama everyday ohe mekpara ji rekpa iri ogbu enweghị ha ọzọ ihe ama chakpa obi ndị a ọrụ anyị rụgara ndị mmadụ everyday aka azacha nsogbu adịrọ ọmụnwa nwanne m ọhịa akpụ na eziokwu akpụ amaka ọhịa akpụ ya ihe a nọzụwa awụwa akpụ akpịrịkata akpụ enwe akpụ nsogbu anọ ihe mere n'ụwa na Obiora abatago na abatago and ekele dịrị Chineke na unu ka nọkwa hie na anụ m agaghị anọ na obodo a ọmụnụ unu ga-anọkwa ebe ọrụ unu sị ka anyị gawa anyị agawa mana ihe ọbụla anyị ga na-eme ya n'ụzọ ziri ezi kwena Chineke mee gịnị nwe ihe ka mba gịnị ka agadi nwaanyị ga-esi bụrụ ụdị ibu ha nga onweghị ụmụ ma ọ bụ ụmụ ya ndị ga-enyere ya aka buru ibu a Obiora lepụ anya ebe ahụ ịhụrụ agadi nwaanyị ndị a na vileji a ụta ka ha si eme ọ mara bele ha ahụ hapụ ewede na amaghị ahụ ibu ha nga ịmara ya is not fair now obi ma dịọkwala god ana ụmụ nwaanyị ndị ahụ mgbe na mgbe ole hụrụ nwapa ihe ndị echiche biko lehụrụ nwa anya hụrụ vileji anyị ime ma ha ala ha ọma ime mana mgbe ole imere ihe ọjọọ nwa mee ihe ọjọọ a ga-ewerezi gị n'ọhịa ọjọọ ka gị kacha akọrọ gị gama biko gbaa ewu enyi anyị nọ n'ụlọ ehuru anya mind onwe anyị biko chekwado biko nwaanyị a ihe o bu n'isi dị oke arụ ka anyị ga na-enyere ya aka no matter what ka anyị nyere ya aka biko Obiora hapụ aka anyị na-eje o nkwa ike nwaanyị aka gị ike o hapụ biko ka m enyere ya aka mgbe ọzọ anyị ga-ahụ na biko nụ na-eweli igwe ịmachi Obiora echenji ha ekpekwado odo Obiora anyị ma ha ekpoji akpa agwa kemgbe anyị rente ha ekpekwa Obiora mma ya ekpekwa o ji eme kemgbe anyị jeme ihe bụkwana dị too much onwe onye chere ka m butere gị nwa m chukwu gozie gị ọsaịdị aka ụlọ gị ebe ka m na-ala nwa m nwoke Chineke goziekwago amụbekwara m kemgbe n'obodo a ya nwoke olee ihe megana gịnị ka unu meganala gịnị ka ị meganala m nwoke a nna anyị biko aghọtara m biko ndewo ụtụtụ ọma na-ekwu ihe na-eme na agaghị asị m ndewo gị ịma ihe mere dowe ndewo gị ahụ si n'ala m pụọ ma ọ wụ ya ma afụpụ mmadụ isi nna anyị biko ewekwala iwe aghọtara m ife na-akọ mana onye m na-arụ ọrụ bụ Maazị Achebe na nwa ya nwoke ịma ihe mere kwụsie na ịrụ ọrụ n'ala gịnị ọ egbuole mmadụ afụpụla mmadụ isi nna anyị ele ihe na-ekwuzi ele ihe m kwuge wee ka ebe a jiga m egwu ihe omeme na agara m n'ala m ụmụaka ahụ abụọ ọrụ gị ọrụ ya ka enwe akpọrọ onwe ya injinia na ụlọ ọrụ gị ọrụ n'ala m ele otu o si mee obikwelu awa ahụ m ihe kwuga awa ahụ m chacha ihe kwuga nwa m nwoke goro ala ahụ n'aka Emordi nwanne gị nwoke and ọ gwara anyị si ala ahụ wụ nke ya ọ gwara anyị si ala ahụ nke ya o nyere anyị akwụkwọ a na-akpọ certificate of occupancy nyekwa anyị akwụkwọ ndị ọzọ gị chọkwa mee isi gị akwụkwọ ndị o nyere anyị iji kozi that ala ahụ wụ nke nwa m chere Emordi
ere ala m na-agwaghị m agwa. Well, aka ahụ agbasaghị m ọ gbasaghị m she na o jiri anyị akwụkwọ ndekọ o jiri anyị iji gosi data ala ahụ nke ya anyị akwụ ụgwọ nnukwu ego ka anyị kpụrụ nnukwu ego ka anyị kpụrụ. Achebe ma ihe mere unu arụjụ n'ọnụ n'ala ahụ maka gịnị? maka m hụ onye arụgo ọnụ n'ala ahụ mfọpụ o meghị ihe ị ga-eme otu mkpụrụ shi ịga anyụ. Achebe amụna m onye mmụọ dị sọrị arụrụ ala dị ahụ mana amarụghị m ihe ka ị ga-agara ala m na-agwaghị m agwa. Ị ga-eme nene arụ ihe ị ga-eme obi kwelu nwoke n'ala ibe ya otu ihe ị ga anyụ ya o meghị ihe ị ga-eme. Obi gwelu a na-ekwu maka ya mụnwa na ya bụ ala elesigo m ya Achebe na nwe ya wepụ aka na ya bụ ala ime gbasara ya agago biko. Emordi gaa na ị na-ekwu maka ya ọkịma na ana ị na-ekwu maka ya nwee oke mmụọ makwa n'ebe nke ị kwụsị ka ihe ị mere ji were anya ugwu gị na-amanye aka na ana m ka ị were ana. Obi gwara nwanne m nwoke ibitela aka n'ugwu Hausa omume ga-abụgolu nke ndị Hausa nwere ibu uche gị dị n'ihe kedu ebe ị maara maka ala gwa m eziokwu. Ugwu Hausa ebe unu nọ unu lee ọkụkụ lee akwa lee ọpapa lee kedu ibe ịma maka ala wepụ aka gị ebe a bụ na-elego m ala bụ nke m gịnị. Emordi na m nọte aka n'ugwu Hausa abụrụ na ọ bụrụ m apụgo ama m oke ana m mana ka m kọọ gị ka m gwa ka o doo gị anya gaa kwa na be Achebe ha na ezinụlọ ya nyeghachi ha ego ha maka na m hụ mmadụ n'ala nke a mfụpụ isi. Obi gwelu na ebe anya ọbụma adị gị ka onye nwoke ibie ga-eyi egwu agadi nwanyị na-ejiri otu eyi egwu n'ọnya bulie nka ibe m na-agwa gị bụ iburu ochichi nọchie ụzọ na na-apa mma egwu ada atụ gị ma gị nwa ma ndị dị ka gị. E nwere onye nwere ike ịnọ n'iru m na-eyi m egwu n'ibe gbasara ala wepụ aka na ala na m ele gị ya lesi ya Achebe na nwe ya mba niile anyị na-aba n'isi mmadụ ya apụ enego nga anya n'isi mana nke gị ya ebu ụzọ wepụ aka na anya bụ ala ka ịdị ndị zụọ ụmụaka idulete n'ugwu Hausa ịnụlụ ya. Emordi ka m gwakwa gị nwoke na-ala ibe ya lee na ala ọcha maka na ịkpọ okwu na ana ihe m emeghị wallahi. Obi gwara m nwoke ị na-asụrụ Hausa uche ga-adịrị ya ịmana enwere egbe nwee egbe ịmana egbe ka eji agbagbu egbe ịnọchie m n'ụzọ ya gaala ọ bụrụ na egbe adịghị epu gị arụ nwere mma gbuo ego ụda na mma adịghị egbu gị ndebe ego alụsị gị na ihe emebe wepụ anya gị na ana abụ ka ọ dị gị mma. Obi kwere ka ị were ndụ gị mere ibe si na ana apụọ elego m ihe kedu ihe ego dị na ya na ịma anya na-arụ ka ịbụ na ego apụta m na-arụ ya ekwuru ga-esiwe akwa na-eri na egwu na wetara n'ugwu Hausa. Emordi na nwambe nwere obere utu awụ na a ga-anara ya nwunye ya ekwusikwa m ihe echi ada nwoke na ibe ya rabụrụ okwu ọnụ esi emechi ya azụ ịgbana iburu odogwu ozizi kwuchi ya ụzọ pụnara apa mma Obi gwere nwanne m nwere ndụ gị mere ibe wepụ aka na ana na ọ bụrụ nke gị biko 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 ọgwụ agaba ka ngịnị ya na-eme. maka Chineke mmadụ aka ise na ala gị mfọpụ isi. Nna anyị wetu obi jiri nwayọ mana ihe ma wụ abụwụ kpaa maazị Emordi ị ga-eji half
fụcha ala niile o nwere bịa lee ka anyị ahụ iwu ke gị bịa zọma ya. Anyị ndị mmadụ megakarịrị akarị o. Ee, papa ama m nwanne gị nwoke Emordi dịka onye nwere obi akpọ, nwere onye nọ n'obodo a na-amaghị na nwoke ahụ obi fere ya azụ, mana nke ịbịa na-azọ ala kewu nke gị ka m na-aghọta hụ, ama m ihe a ga-akpọ ya wallahi kwa. Kwụsị gị na ihe agba amagharị mana m na-ashị ashị. Onwe m chọrọ ịghọta. Papa. Akwa isi na papa Maazị Emordi nyere ọtụtụ ala. Ala ka nkụrụ. Mpa nnukwu anyị wụ mpa gị. Enye gị naanị otu ala. Otu dam. Elekwana ihe ọzọ ga. Ele ihe ọzọ ga na-anwụ n'ọnwụ onye obi akpọ onye ihe ọma na-asa afọ. Gba inchiki obi kpọrọ ya nkụ. Wallahi. Papa, ị ga-agba mbọ mara ihe ị na-eme o. Ị ga-achọ ihe ị ga-eme ka ejikwa ụtụtụ chọwa iwe ojii mgbe chi na-ejila ka ịgbachi nwoke a nkịtị maka Chineke o nwere ike ịga nga dọkọrọ ala anyị gbara aka. Anyị gbara aka. Ọzọ ihe dabafa. Ọwụ mgbe nna gị kugu ume. If mmete mmadụ n'ala ka wallahi zemutu. Zemutu. Ha. In ya taba shi wallahi za mu kashe shi. Za mu kashe shi ya mutu. Shikenan. Kai. Amara na m shi ihe rịba ga-eme, mana asị m ka m jụọ gị kedu otu anyị ga-esi eme. Ịma nwa m nwoke ejela achọla okwu na ụka banyere ihe gbasara ala. Tupu anya echem echiche ịzụ ala, agwachara m ya ihe ọwụla tupu anyị azụmala ahụ. Daalụ. Mma agwa gị eziokwu achọbe. Eche m na anụ ọbịa bụ obi kwere m n'ugwu Awụsa, mara m na ọka dị ndụ ya na nke ọ nata na mberede mee ka o kposara ya anyị ibe nwantịntị, mana egwu adịrị ya maka na egwu ada atụ abụ buru ụzọ. Akwụkwọ onye abaa na-ejikwanụ m jisie enyi ike gosi na ala bụ nke m, ya na ọ bụ na ọ sị na ya ga-eje n'ụlọ ikpe ọbụla sọrọ ya anya jee mpụta nsịwa na akwụkwọ a na-anọ mmụnwa nwee okwu agụnya na mma emeli ya ebe ọbụla ọ jee, ya na nke akọrọ bụrụ nsogbu emeghe gwa nwa gị nwoke si anyị ekwene ka ebe a nye nsogbu. Ọ bụ na ị mara ebe ị ga-agwụ ya kpọọ ọnya ama m ebe m ga-agwụ ya. Ịnụgo? Emordi, mana achọghị m ka okwu ala ọ na-arịje elu mbọsị ọbụla chebọrọ ọ na-arịje elu. Mụ onwe m achọghị m ya, nwa m achọghị m ya. Anụgo m ebe ikwu. Enwe ebe anyị ji wee bụrụ mmadụ. Onye ọbụla dị ndụ nsogbu ga na-abịali ya, ọnwụnwa ga na-abịali ya. Ọ bụrụ na ị na-alarị n'ụlọ ụka, ọnwụnwa ga-abịakwute gị ebe ị nọ. Ibe ga-egosi na ịmaalụ Chukwu ọbụma bụ ọbụna ọnwụnwa a abịakwute gị imerie nya bụ ọnwụnwa. Ebe a na-ekwu onye a bụ na mmadụ na Chukwu nọ ka isi nwee ike na-emeri ọnwụnwa. A ga na-ada ada, mana ọ ịdasị ada kụnye amana odogo ka ebu. Ida ada dị n'ala ịma na ịbara ulu. Ebe na-ekwu ị na-ene egwu anya egwu na-alie n'osisi, enwe ebe ọ ga-aga ọlịkata ọda ọlịbakwa ọzọ. Ọ dasị maka na ya adago na ya amaalizi mba ọlịbakwa ọzọ.
kpata na ndị Igbo na-atụ n'ilu si na ejiri mgbagbu agha ọgụ. Agwọ na-atagbu mmadụ, mana o nwere obele nnụnụ a na-akpọ obu. Obu na-egbu agwọ. Obu asị na ike dị na-awaja waja. Obu si na ike dị na-awaja na-awaja kpata nyanwa bụ obu ji egbu agwọ. Ịghọta. Akpị na-agba onye ọbụla ọvụ. Mana nkịta na-atụ onye nwere dịka na o nwere eze. Onye bụ ibe dị n'ime ụwa anyị nọ n'ime ya. Ya na onye ọbụla tete ụla n'ụtụtụ kpesịala chi ya ekpere wee pụta. Ibe ọbụla ịvụ welie ndị etu Chukwu si wee chụọ. Ịghọta. Enyere nsogbu n'ime gbasara ana agwaghị na m ji akwụkwọ ya niile. A na-abụgolu nke unu. Nwere ibe e ga-ekwu kete anapụ unu nyaba ana. Ya anyị na ndị ụlọ gwa nwa gị na egwu adịrị ya. Enugo? Daalụ. Nna anyị, hemshima agwa gị wụ iche nwuche ihe gbasara ala ọ ga-aka mma gị kpọfụ Maazị Emordi aka ụmụnna, kpọọla ya ụmụnna gị eji ekpe ya ikpe, n'ihi na ihe gbasara ala ji abụ mmanụ. Kwe mana na shi ịza ala o ji egbu mmanụ tupu ihe ọzọ afọ ime ya. Afọma, echeela m ihe gbasara ya, mana agaghị m adị ndụ m mụrụ anya gị mmadụ hụrụ ndụ abaga n'ala gị. Agaghị m ekwe. Ngwa nsogbu anụ, mana ị ga-agba mbọ mee ikpe amshiri ka anyị nụ ihe m kwuru. Ngwa ihe mere na ewu bịa ma bịa je rie eshichala m. Afọma, nwee nnọọ ihe ọma mere m n'ụwa na-awụ gị. Nchekịtago taa nna anyị obi na-eme m volena. Hey! Hey! Nne, achọburu m iji gị ihe a mbọsị a m bịara ebe a. Kekwe n'ebe ụmụ gị nọ, ile ihe na-anụ gị jiri biri n'ụdị ebe a. Ọ inwe ha nwa, ịkwanụ maka ụmụ gị. Dịka ha si hapụ naanị gị ebe a, gị nọrọ nga na-atụ ụdị afụfa. Nwa m, ọ bụ ogologo akụkọ. Kemgbe afọ 5 otu mkpụrụ nwa nwoke nwere nwụrụ, naanị m nọ ebe a. Enweghị m onye inye aka, enwe onye nkasi obi nwere. Anaghịkwana m ata Chineke kere m ụta, maka amaghana m na ọ bụ ekere aka na otu chi siri do m. Ana m elezili ya anya ụbọchị ọnwụ m. Ọ ya ihe bere ya nwa m. Ụzọla ebela akwa. Chukwu ga-abụ nwanne gị wee nye gị na mgbe mkpa. Ị na-anụ egwu ahụ? Aga m abụrụ gị nwa. Yes. Site tata gaba, aga m na-abịa ebe a na-enyere gị aka. Ọ sị ehi na-enweghị ọdụdụ, ọ wụchi ya na-achịrị ya ijiji. O nwere ihe kpatara Chineke ji sị ka mụ na gị mata, ka m fụkwanụ gị. Ebewela akwa. O aga m awụrụ gị nwa, aga m awụrụ gị onye agbata obi, aga m awụrụ gị ikwu, aga m awụrụkwa gị onye enyemaka. Hicha anya gị. Chineke m ga-agọzi gị. Ise. Ihe ọma agaghị akọ n'ụzọ ndụ gị niile. Ise. Ebe i lechara m sị ka ị gọzie bụrụ ngọzi nyere m. Ngọzi agaghị agwụ agwụ na ụzọ ndụ gị niile. Ise. Ọ ga-adịrị gị mma nwa m. Ise. Ịnụ? M ga-agaziri gị. O? When this song
Hallelujah, gaga n'eluigwe mgbe ndị nsọ Well done, boys. Okay, Chuku. Sir. Can do it. Well done, boys. Let's see here. Fools! You would have stayed. Let me send you to early graves. Now, what is it? Now, I know one. Eh? Now, they're not afraid of you. Eh? Now, you are insulting you. I don't go. We are okay. Let's go now. Let's see. Let's go. Mama, amechala m ụla. Echichakwala m nri. Chere ka I rie nri nwa m biko nụ. Ka m bịala enwere ihe ọzọ m chọrọ ime mgbe ọdọ. N'ihe niile I lelere nga ka I chọrọ ịbụ ọnụ were lawa. Nwa m agakwa m ekwe ka ahụ I ga-echere rie nri nụ biko nụ o. Ọmụmụ nwa gị, mama erighọ taa ma eri echi. Ya wụ ụlọ m. So m ga-eri taa ma eri echi biko ka m gbaga n'ụlọ enwere ihe ọzọ chọrọ ime ịfụna na mmiri na-achọ ịbịa. Ngwa n'ọrụ otu isi kpebie na nsogbu adịghị. Ihe mma bụ na Chineke ga na-agọzi gị. Ọ bụla bụ mkpa gị nwe ihe dị mma Chukwu ga na-enye gị. Ị nụla? Obi nke imedara m taa Chineke aghaghị imeda gị obi mgbe niile. Ka m gbaga chere tupu m echefu achọrọ m ka ị na-echeta ihe a mgbe ọwụla onye ga-abụ nwa gị mmi gị ele aha gị ahụ obi kem Chineke gọziela m gị a gaziela gị n'aha Chineke nke igwe ya rekwara gị mma ezi nwa egwu atụrụ papa gị o wee welu mma bịa yi m egwu mụnwa Emordi All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.